Okudari bube abụghị sanyụrụ anyịwe maka pụta n'ọgbọ ozuzo anyị bụ ndị Igbo ma ndị bụ ndị mba ọbụla ị garuru mmadụ ncha adịghị emefu ndị a bụ ndị Chukwu gọziri ndị o ji arụrụ obodo ọrụ ndị na-ejere Chukwu ozi oge ọbụla n'Imo steeti ha na-eji kpatakọnụ wee fụ na ihe na-aga ọfụma. Ndị mokwu na-ahụ n'otu ihe dị mma chari mma ndị mokwu na-ahụ na ihe dị mma ji asụ ụsọ onye isi anyị eche mata Chineke ọcha ihe chidere o dewo ya dochibanye nwere m ọchịchị gị dị anyị mma o dara nke mbụ na Dublin ochi na nwata ị na-eme ọfụma kpọmkwem ịmachi ezi nwoke ike dịru mana mmadụ edi ị ga-abịa ọzọ ịdị too much ọkosime ọchị na nwata ka anyị chetanụ nwanyị ọma nekiri o sokwa na-etogharị anyị kemgbe si ahụ anyị bidoro first person and sister Stella Ogechi Ọnọniwo nwanyị mara mma na-eso okwu catechist coordinator Lucan conducting for 8 years ịdị ụsọ onye sigara ladụ nwanne m ga-eleghị anya don't mind them all jealousy na worry ha ịbụ onye mma founders TWO organization that is of Dublin celebrity Ireland onye ngala onye dị ọcha nwanne m nwanyị ịdị too much Maazị Austin Atasiem Trezor anyị Austin Power n'ụmụ na ọnụ Imo local government oriakụ ya sokwa ya Mrs. Angela Atasiem Angela Stino ndị nke m Deacon Tedus ọnwụ mere desolum neli ego nke mbụ aka Kingdom Gentle Giant ya na oriakụ ya sokwa Mrs. Ifeoma ọnwụ mere asamma nwanyị ọma o jikọrọ ya na-enye ihe n'ọchịchịrị Maazị na oriakụ Pascal Ibu Akajak one of Aka Kingdom kelekwa m oriakụ gị Mrs. Chizoba Ibu nwanne m obi dị ya nwanne m nwanyị Honorable Prince Emeka Ụzọ Gentle Giant nwa Chinemere onye ọma nke mbụ na Dublin Ireland ọ dịghị achọkwu chacha Prince Rafeke nwanne m iwenye mgbe ezi nwa ọgba n'Imo steeti gị nwanne m nwanyị Oluchi yes Mrs. Olucheke ọ bụ aha nwunye ya ka m kelekwa dede m Maazị Alex Alino Chartered Institute of Bankers Nigeria kelekwara m oriakụ gị Mrs. Chibuzo Alino ma maọghị m ndị nke m unu ga-adịrịrị cheta ụbọchị ahụ etinyere m n'ọchịchị o nwere nkwa m kwere ndị Imo steeti ndị enwe m Chief Kenneth Nnabuihe you were there na ịnọ there on my honor I will do my best osimiri atata nke mbụ na Ụmụeshi Idatọ local government of Ashima on my honor I will do my best Okweji 2 times provost Idatọ Union Ireland and UK nwoke dị na-ebutere ego na Dublin Chief Executive Officer Kendang Global Concept Limited nwoke mara mma na-eri ego kelekwara m oriakụ gị Mrs. Chinyere Nnabuihe ọ bụ obi dị ya apụ na anwụ anyanwụ ụtụtụ
na mama Santa mmasị wepụta ụwa Olugbajie boys here and there osimiri ata na Igbo odogwu onye ọma apụ na son aka na-akụ ekwe nwanne m nwoke onye mụ na ya dị na mma Chifu Jude Ikeriọnwụ chairman Idatọ Ireland Nke sokwa ya omenyere ọha nke mbụ na Idatọ Mr. Classic ezi oyim ezi nwoke siri ike na Idatọ EGA Igbo jem ọnụ n'Ireland kelekwa mori akubio Mrs. Evelyn Ifeoma Ikeriọnwụ ezi nwanyị mara ma nke gara Cameroon galụta nke Igbo jem ọnụ na Dublin Ireland unu bụ ndị nke m unu dị ụsọ mmadụ Ifeanyi Udoye nwoke ọmarịma ụwa Chimere Vice Chairman Idatọ Union Ireland and UK ihe anụrị akụ ya so bịa Mrs. Mabel Udoye Ugosimba ndị nke m mmadụ Chukwuemeka Ejezie Ikenga ọbadụla dị mma nwanne ndị Oshina Ugo Chinyere nwata Maazị Pilot Mezie Anyanwụ ya na oriakụ ya Ijeọma Anyanwụ Sampelo nwanne nwoke Chief Christian Tedus Afụnwa Afụnwa eleta nna ya nke izizi n'aka ọkpa kelere m lọlọ Vivian Amarachi Afụnwa ọ nọ na di eme nwa Asamma nwanyị Mrs. Fina Ndụwakwe ugegbu ụmụada Mbaise ede amara ihe nye ụmụ Igbo ezi nwanyị ma ife nwanne nwoke Nze Kennedy Nnanna oke nwa nke izuzu na-awa omemma ole maka nwanne m nwanyị Lọlọ Ifeọma Nnanna ezi nwa Ada buru ibu nọkwa jalụkwa ya na Mbaise Ọkosime Dr. Prosper Obioha eze nne ya na were mkpọji yala oriakụ ya Mrs. Ijeọma Obioha Achalugo nwanyị ọma obi dị ya ndị ọma Dr. Chijioke Chinaka a philanthropist odogwu nwoke ọma si Mkperọpịa Egbe wepụta nwoke nwere ego maka nkwụcha kelekwa m oriakụ gị Lady Dr. Chinwe Chinaka apụ na anwụ Chifsa Abato Demena onye nke ndị dike na Mbaise ịdị too much ama na my sister dị pake ama m ọnọ die Lady Mrs. Tina Odemena Treasurer Imo Indigenes Women Wing nwanyị mara mma na-adị ọcha Ezinne founder of Madam Peace Island Ine ndị Imo ndị mma Dr. Buru n'igwe iwochi agha ya lori akụ ya sokwa Mrs. Laura Igwe buru nọ na Laura unu dị Igbo mma ndị Museti ndị mụrụ unu dị Igbo mma n'Imo steeti anya dị-ekwu kalazụ atọ ọ bụ ya mere ebe ọbụla onye Imo nọ gidu anwa try onye Imo Chukwu amawo gị anya don try it anwakwara ya anwa Chiefside Jesse Ajoko iwe onye aka ebe m ekpere nkwu the second of Ihiagwa founder Owerri Progressive Association Ireland Chief ekpere nkwu na-ede mma Petron Owerri Ireland Mrs. Yasopaya Lord Elizabeth Ajoko ọmọ obi dị ya Reggae na-ekele gị etu isi eleta ebere nkwanya ndị nwe mmadụ asịrị m ọnụ ka Maazị Ugochukwu Aṅụsọnwụ nna nyerugo
Ogbuefi nke mbụ na Durobiakụ nwanne dị na mba n'ụmụabụ nkume. Kelekwara m oriakụ gị o Mrs. Jessica Ndidi Amaka Angsonwu Ọjị Ugo Adụkwuwa n'ụmụzụ Amụcha Ugo Japan Ọkome Ugo Tokyo ọ bụ eziokwu Ugo Asia niile in fact Ugo Europe and Africa everywhere ọ na-enye gị ọ na-smile all the time. Chief Nicky Jomo Amazue onye nke m eze onye ruru nke abụọ na mmiri Oru East Local Government nke dị n'Imo State. Ekane respect onye kwe chi ekwe onye kwe chi ekwe Jomo kwere ihe wedere ya mma lekala lele. That is why ebe ọbụla ọ na-achịrị ma na-amụrịkwa cheki ekwala onye mma ya ma ihe ọma gbara ndụ onye ọma for life. Akwatu nke mbụ na Dublin Umokachie 1 na Ireland Ojidola eme nka onye ọbụla nọ n'ụwa ya si ọha ekele ihe ya maka na onye ọbụla ha kere ihe ya ụwa ya ghọrọ ya ahịa. Ayonia Maazị Chinedu ọha ekele ihe o were ego ite anụ ya la ego mgbe ị na-agbaka eriala ụfọdụ a na-amụghị amụ. Abụ m eyewitness ama afụrụ mgbe ọ na-eme biko kelere m nwanne m Chaledi ezi nwanyị ọma mara mma Imo uche ọha ekele ihe m Ireland nwanyị nke dị ụzọ asa nwa olugo nwanyị ọma mara mma biko kpọkpọrọ m ya nasịrị m n'ụka tela m o toruru ya. Chief Anthony Okafor Nwachinemere one of Owerri biri Olu Local Government nke dị n'Imo State. Kelekwara m nwanne m nwanyị nwune Lolo Chika Okafor Directress AC Fashion Salon Ireland asa nwanyị aka na-emebe obodo aka na-emebe ngwei nwune ọkụ mere Maazị Austin ihe dị ọha gentleman odogwu aka na-esi ụkpọ Oriakụ adịkwa involve here o Mrs. Nkechi ihe dị ọha aka nchawa restaurant Honeypot ebe anyị na-aga eri oche na Blanchester. Emeka otu onye ọfụrụ nwanne n'anya aka ji Igbo na-aba ezi nwanne m Nwangele Local Government nke dịkwa n'Imo State. Kelekwara m oriakụ gị o Lolo Chifaroza otu onye ugodi ya onye chi ya kpara n'ihe ọma n'elu ụwa ya kpara rima Chief akụzi ọnụ olede High Chief Romanus Nwangoma ya akụzi ọnụ nke mbụ na Aba okenye mara ihe anyị ji eme ọnụ n'etiti anyị Obi ndị Igbo na Ireland. Kelekwara m oriakụ gị o Lolo Sarah Chikodinaka Nwangoma osodi eme mma ụmụnne m biko nụ ebe ọ bụla onye nọ ya welite n'elu nwanyị mara mma nọ na-abịa nwanyị mara mma nọ na-abịa nwanyị nke mara mma ezi nwanyị mara mma nọ na-abịa Mrs. Chinyere Iwuala nwunye Reggae Mezaya ọmụ oyoko nwa ogori mobi di ya ọ nọ na-adị na-eme nka nwa m jem ọnụ biko kelere m ya asị m nọ na-abịa aga m echefukwa m onwe m Maazị Oke Iwuala the Reggae Mezaya nke na-agụrụ n'egwu the Provost Imo Indigenes Association Ireland. Ile ndị Imo ndị mma ndị Imo kpụ na ahụ nọtụ ihe dị mma chari mma